Ka Jehova Chineke gozie gị ndị ọma na-ege ntị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Anyị ga-aga n'iru ilebanya n'isiokwu bụ nke akpọrọ mmadụ n'izutere Jizọs. N'ime ihe ọmụmụ anyị nke taa, ị ga-ahụta mmadụ ndị dị ka gị, ndị hụtara mgbanwe n'ime onwe ha dịka mgbe ha zutere Kraịst Jizọs. Ị ga-ahụkwa otu ndụ gị ga-esi agbanwe ma mgbe ị ga-ezute ya, n'ihi na mmadụ apụghị izute Jizọs ma ghara inwe mgbanwe n'ime onwe ya. Ụfọdụ ndị mmadụ na-asị na obi dị ha ụtọ, ebe ndị ọzọ na-egosi obi ụtọ n'ime ha site ikwu otu a. Edemede a na-agara ndị na-etinye obi aṅụrị n'ọrụ dịka ebumpụta ụwa, dịka ikuru ume na nkutu. Ọ bụghị ihe ọmụmụ ụzọ abụọ, ọ bụghịkwa ihe ntụle, ma ọ bụ iwu ọgwụgwụ nke anụ arụ ha nabatara. Ugbu a, tọọ ntị n'ala ka ị nụrụ nke a dịka ị na-eme nke a. Ka Jehova Chineke gozie gị n'aha Jizọs. Amen. N'ihe ọmụmụ ikpeazụ nke usoro ihe ọmụmụ mmadụ ndị zutere Jizọs, anyị ka na-agakwa n'iru n'ileba anya n'isiokwu ahụ nke bụ onye ekpenta, onye lọghachiri. Cheta na ọ bụkwa n'akwụkwọ Luk isi 17 malite n'ahịrị nke 11 ruo na nke 19 ka anyị were ihe ọmụmụ a. Na nnọkọ anyị n'oge ikpeazụ, anyị hụrụ ọnọdụ ekpenta, anyị hụrụ akwa ndị ekpenta, anyị hụkwara iwu nke onye nwe anyị nyere ha, anyị hụrụ nlọpụta nke iwu a, anyị hụrụ nkwupụta nakwa ekele nke nwoke a nyere, anyị hụkwara ịma aka nke o chere n'iru Jizọs. Ugbu a, na ịga n'iru, anyị ga-ahụ ụgwọ ọlụ nke nwoke a nwetara. Akwụkwọ nsọ na-asị, Jizọs wee sị ya, bilie gaa nke gị, okwukwe gị azọpụtawo gị. Ọ ga-amasị m ka anyị hụta ihe mere nwoke a mgbe ọ bịara inye ekele maka ọgwụgwọ nke elu ahụ ya. Ọ nwapụtara ọgwụgwọ nsọ ọzọ nke bara n'ime karịa ọgwụgwọ nke elu ahụ ya. Nwoke a nwapụtara nsọpụta. Ọ bụrụ onye ekpenta, onye zutere Jizọs ma laghachikwa, onye agwọrọ n'elu nakwa n'ime ahụ ya. Ụgwọ ọlụ maka nlọghachi ọ lọghachiri bụ nwapụta nke ike pụrụ iche nke Chineke na-ịsachapụ ya site na mmehie niile nakwa adịghị ọcha niile nke ime obi ya, nke a na-apụghịkwa ịsachapụ site n'obi mmadụ ma ọ bụghị site n'ike nke ọbara nke Kraịst Jizọs. Nwoke a bụ onye agwọrọ ọrịa. Ọ bụghịkwa naanị nke a, emekwara ka ọ bụrụ onye zuru oke. Haleluya! Nke a bụkwa akụkọ nke onye ekpenta, onye lọghachiri. Nke a bụ otu n'ime akụkọ ndị m kachasị ahụ n'anya nke ukwuu n'ime akwụkwọ nsọ. O jupụtakwara n'ihe ọmụmụ dị ukwuu nye anyị. Ọ ga-amasị m ka anyị leba ihe atọ ma ọ bụkwa na anọ anya nke anyị pụrụ ịmụta site na nke a. Gịnị ka anyị pụrụ ịmụta site n'akụkọ a? Ngwa lee ụfọdụ echiche ndị pụrụ ịtụgharị uche na ha nke anyị hụrụ n'ime akụkọ a. Nke mbụ na mbụ, akụkọ a na-echetara anyị na ọ bụ ihe dị mma inwe oge nke ntụgharị uche. O doro anyị anya na ndị ekpenta ndị a nwere nghọta zuru oke nke onye ha bụ nakwa ọnọdụ nke ha nọrọ n'ime ya. Ndị ekpenta ndị a bụ ndị ewezugara site n'ebe mmadụ niile nọ, site n'ebe ụwa niile nọ. Ha nọrọ n'ogbe ebe ọ bụkwa naanị ha nọ. Ha na ndị nọ n'ime obodo enweghị mmekọrịta ọbụla. Ha nọrọ n'ọnọdụ na-enweghị olileanya, ọnọdụ nke na-enweghịkwa inye aka, dịka ha na-atụgharịkwa echiche banyere onye ha bụ nakwa ọnọdụ ha na ihe ọdịnihu ha pụrụ ịbụ. Ha bịaruru na nghọta na ha chọsiri mmetụ aka nke Chineke ike.
n'ezie nke a dị oke mkpa. Ha bịara na nghọta na ọ bụrụ na ọ dị otu ihe nke ha chọsiri ike, na nke a bụ mmetụ aka nke Chineke. Ekwenyere m n'eziokwu na ma enweghị ihe ọzọ opekata mpe, otu n'ime ndị ikom ndị a apụghị ichezọ ụbọchị ahụ nke Jizọs gafetere n'ụzọ nke ogbe ha, o wee bekue ya akwa ma nweta ntụziaka nke ọgwụgwọ nsọ ya. Echere m na ọ ga-adị mma ka anyị kwụsị ma cheta na n'agbanyeghị ka anyị pụrụ isi bụrụ ndị gụrụ akwụkwọ ma nwekwa akụ, n'agbanyeghị ka anyị siri dị ike na ihe gbasara ihe nke ndụ, ọ dị mkpa ka anyị mara na a pụrụ ịhụta anyị niile dị ka ndị nọ n'ogbe ndị ekpenta ma ọ bụrụ na anyị enweghị Kraịst Jizọs n'ime ndụ anyị. Agbachibidoro anyị ụzọ n'ime enweghị enyemaka anyị nakwa enweghị olileanya anyị n'ihi enweghị Chineke. Ọ dịghị ihe ọ bụla nke anyị pụrụ ime n'onwe anyị iji dozie nke a. Unyi nke mmehie anyị na mkpụrụ obi anyị dị ukwuu ruo na ọ dịghị ihe ọ bụla nke pụrụ ịsachapụ ya ma ọ bụghị naanị ọbara nke Kraịst Jizọs nke a wụsịrị n'elu obe n'ihi mmehie anyị. Ọ bụrụkwa na anyị ebeghị akwa bekuo ya dị ka ndị ekpenta ndị a mere, site n'ịrịọ Kraịst ka ọ bata ma sachapụkwa anyị site na mmehie anyị, ma meekwa ka anyị bụrụ ndị zuru oke ọzọ, anyị ga-aga n'iru ibi ndụ ekpenta nke mmehie n'ime mkpụrụ obi anyị ụbọchị niile nke ndụ anyị. N'ezie, ọ na-adị mma anyị ịlaghachi ma cheta oge awa ahụ mgbe anyị hụtara onwe anyị dị ka anyị dịrị n'ezie, ma bekwara Chineke akwa n'okwukwe ma kwenyekwa. Azọpụtara m dị ka onye ntorobịa, n'ezie n'ihi ụdị ezinụlọ m tolitere n'ime ya. A tụrụ anya na ekwesịrị m ịghọ onye nke Kraịst tupu oge ahụ, ma n'agbanyeghị nzụlite m, ọ bụ mgbe m tolitere ka m nwetara owuwe anya na Jizọs bịara ma nwụọ ọnwụ n'ihi mmehie m. Na-apụghịkwa m ije eluigwe n'aha nke ndị nne na nna m ma ọ bụkwanụ n'ihi mmekọrịta nke mụ na ha, kama nzọpụta m aghaghị ịbụ n'elu nwekọrịta nke mụ onwe m na Kraịst Jizọs. Ọtụtụ oge ana m echekwa banyere ọṅụ nakwa owuwe anya nke batara n'ime obi m mgbe o doro m anya n'ikpeazụ na agbagharawo mmehie m niile, na anọkwa m n'ụzọ ije eluigwe. N'ezie, ọ na-enye ọṅụ n'ime obi mgbe ị laghachiri ma hụta ebe nchụàjà ahụ n'ime obi gị, ebe a nọrọ mee ka ị dị ọcha. Ọ bụ agụ obi m n'izu ụka na ị ga-echeta ebe ị nọrọ tupu Kraịst azọpụta gị, nakwa ihe o furu Chineke iji weta nsọpụta nye ndụ gị. Were ezi oge ma tụgharịakwa uche. Ọ dịghị onye ọbụla mere nke a karịa onye ozi Pọl. Ahụrụ m nwoke a n'anya nke ukwuu. N'otu oge ebiri m ihe dị ka afọ 3 n'ime akwụkwọ ozi nke Pọl degara ndị Rom. Nke a mekwara ka m mara onye ọ bụ n'ụzọ dị omimi karịa nke ụfọdụ ndị mmadụ ma ọ bụ ụfọdụ n'ime unu ga-amata ndị unu na ha bi n'ụlọ. Pọl bụrụ nwoke nke nwere amamihe rie nne, onye bụrụ otu n'ime ndị kachasị inwe ọgụgụ isi n'ụwa niile. Ma inwe ọgụgụ isi emeghị ka Pọl chezọọ ihe ndị nke dị mkpa, ma ọ bụ ihe a nke dị oke mkpa, nke bụ ihe ọ bụrụ nakwa ihe Chineke mere ya. Nke a bụ otu n'ime ihe bụ ejirimara Pọl. N'agbanyeghị isiokwu nke ọ na-ede banyere ya ma ọ bụ ihe ọ na-ekwu maka ya, n'otu ntabi anya ọ na-abanye n'ide banyere ihe Jizọs mere ya. Ọ ga-amalitekwa inye ekele. Iji maa atụ, mgbe ọ na-edere ndị Kọrint ozi n'akwụkwọ ndị Kọrint nke 2 isi 4 ahịrị nke 15, ọ sịrị ha, n'ihi na ihe niile dị n'ihi unu, ka amara ebe o riri nne site n'aka ndị ka n'ọnụọgụgụ, ka o wee mee ka ikele ekele babiga oke ruo ebube nke Chineke. Ọ gakwara n'iru n'akwụkwọ ndị Kọrint nke 2 isi 9 ahịrị nke 15, ọ sịrị, ekele dịrị Chineke n'ihi onyinye ya
nke a na-apụghị ịkọ akụkọ ya. Lee ka o si dị mma ịmata na n'agbanyeghị ihe anyị na-ekwu maka ya, ọ bụrụ na ị kwụsị naanị otu nkeji ma chee banyere nsọpụta anyị, ọ ga-eduba anyị n'ogo nke abụ ekele na otu ntabi anya. Ọ na-edere ndị Rom akwụkwọ ozi mgbe ọ sịrị ha n'akwụkwọ ndị Rom isi 7 ahịrị nke 24 ruo na nke 25, mmadụ nke hụjuru anya ka m onwe m bụ, onye ga-adọpụta m n'arụ nke ọnwa a? Ma ekele dịrị Chineke na ndọpụta sitere n'aka Jizọs Kraịst onye nwe anyị. Ya mere, otu a mụ onwe m ji uche m bụrụ oru nke iwu Chineke, ma eji m anụ arụ m bụrụ oru nke iwu mmehie. Ọ malitekwara inye Chineke otuto n'ihi na ọ hụrụ onye ọ bụ n'ime Kraịst, nakwa ihe ọ gara abụ ma a sị na onweghị Kraịst. Otu mgbe ọ na-edere nwa ya nwoke n'okwukwe bụ Timoti akwụkwọ, wee sị ya, ana m ekele onye ahụ nke mere ka m dị ike, bụ Kraịst Jizọs onye nwe anyị, n'ihi na ọ gụrụ m na onye kwesịrị ntụkwasị obi ebe o debere m ijere ya ozi. Nke a bụ akwụkwọ Timoti nke mbụ isi 1 ahịrị nke 12. Mgbe ọzọkwa ọ na-edere ndị Kọrint ozi wee sị ha, ma ekele dịrị Chineke onye na-enye anyị mmeri site n'aka onye nwe anyị Jizọs Kraịst. Ị ga-ahụ nke a n'akwụkwọ ndị Kọrint nke mbụ isi 15 ahịrị nke 57. Mgbe ọbụla Pọl meghepụrụ ọnụ ya, ọ bụ naanị otuto ka ọ na-agbọpụta dịka ubere mgbe o chetara ihe Chineke mere ya na ịsọpụta ya. Obi aṅụrị na-ejupụta ya obi n'ihi na Chineke mere ya, ruo na mgbe ọbụla o chere banyere ya, n'ezie ekele na-awụpụta. Adịghị amụ ya n'ụlọ akwụkwọ, adịghị enweta ya n'ije ebe a na-eme nkụzi banyere ya, adịghị enweta ya site n'ịkwalite anụ arụ. Ọ bụ naanị nzaghachi nke sitere n'obi nke mkpụrụ obi nke ghọtara ihe ọnọdụ ya gara abụ na-enweghị Chineke. Ndị enyi m, anyị niile, gị onwe gị nakwa m onwe m, nwere ekpenta nke mmehie n'ime mkpụrụ obi anyị. Anyị bụkwa ndị gara anwụchi ọnwụ site n'ọrịa. Ịghọtara nke a? Echefula ịtụgharị uche n'ihe Chineke mere gị ma nyekwa ya ekele. Ahụrụ m akụkọ a n'anya nke ukwuu, bụ nke onye ekpenta onye lọghachiri. N'ihi na mgbe Chineke gwara ndị ekpenta a ka ha jee gosi ndị nchụaja onwe ha, nke a bụrụ ihe dị ike ịghọta, nke Jizọs gwaworo mmadụ ọbụla. Anyị kwesịrị ịghọta na onye nchụaja abụghị ọgwọ ọrịa. Ọ dịghị onye nchụaja ọbụla pụrụ ịgwọ onye ọbụla ọrịa site n'ekpenta. Onye nchụaja bụ onye ọ dị n'aka ya ikwupụta na ọgwụgwọ nsọ ewerewe ọnọdụ. Nke a pụtara, ma etinye ya n'ụzọ ọzọ, na Jizọs gwara ndị ekpenta ndị a ka ha jee ma nata akwụkwọ asambodo nke na-egosipụta na ha adịwo ọcha. Mgbe ndị ikom ndị a ka na-ahụ ọrịa n'ilu ahụ ha niile, mgbe ọ sịrị ha jee gosi ndị nchụaja onwe ha, ihe ọ na-agwa ha bụ, jekwuru ndị nchụaja ma natakwa ha asambodo nke ntọhapụ unu, jee nata asambodo nke ịdị ọcha unu. Ha wee lee onwe ha anya ma sị, chere otu nkeji, kedu ka m ga-esi nweta asambodo otu a m dị? Lee na ekpenta ka jukwara m n'ahụ niile. Ma achọrọ m ka ịhụta na ndị ikom ndị ekwughị nke a. Ha si ya agụgọ. Naanị ihe ha mere bụ ije dịka onye nwe anyị nyere ha ntụziaka. Ọ bụkwa mgbe ha na-erube isi nye ntụziaka, mgbe ha nọ n'ụzọ na-eje, akwụkwọ nsọ sịrị, o wee rue mgbe ha na-aga na emere ka arụ ha dị ọcha. Haleluya! Nsọmụkwụ ọbụla ha zọpụrụ n'ije ihu ndị nchụaja bụ nsọmụkwụ nke okwukwe, nke mere ka nsacha bata n'arụ ha ma tọpụkwa ha n'agbụ nke nrịarịa. Otu onye ode akwụkwọ, onye dere ọtụtụ ihe odide banyere ozi ọma, onye mụkwara n'anya nke ukwuu, dere okwu ndị a. Ọ sịrị, ntụziaka nke ha nwetara bụ nke na-enweghị ụzọ ọbụla ha pụrụ iji ghọta ya.
nke a bụ ihe ikpeazụ nke ha tụrụ anya ya. A sị na o metụrụ ha aka nke ike ya, ha gara etu ya aha n'ebe ahụ dịka onye nnapụta ha. Ma ịsị ha gawa na-enweghị ọbụnadị otu okwu nke amara, ma zipụkwa ndị a n'ihe dịka njem nke na-enweghị isi, nke a bụ ihe nke ha na-apụghị ịghọta. Ma isiokwu bụ na ha jere na nrube isi. Dịka ha na-ejekwa, emere ka ha nweta ọgwụgwọ nsọ. Nrube isi n'agbanyeghị na ha aghọtaghị, n'agbanyeghị na ihe niile dị ike, dịkwa ịda mba n'obi. Nrube isi n'agbanyeghị na ụzọ nke ha na-aghaghị ije ije na ya, dịka a ga-asị na ọ ga-eduru ha pụọ n'ebe ha ga-ahụ ya anya. Enwegharịrị ha, ahụike lọghachikwara. Ha agaghịkwa n'iru bụrụ ndị a chụpụrụ achụpụ n'obodo. Dịka ha jekwara, emere ka ha dị ọcha. Ị hụrụ nke a? Mmadụ ole n'ime unu maara na e nwere ọgwụgwọ nsọ na nrube isi? Mgbe Chineke nyere anyị ntụziaka ihe anyị ga-eme, anyị wee rube isi ma jekwa ije n'ihe nke okwu Chineke. Mgbe anyị na-eje ije n'ihe a, ọgwụgwọ nsọ na-ewere ọnọdụ n'ime obi anyị nakwa n'ime arụ anyị. Ya mere, mgbe anyị na-atụgharị uche n'ihe Chineke kpọrọ anyị ka anyị mee, na-azaghachikwa nye ya, mgbe anyị nọ na nzaghachi a, anyị na-ahụta ọgwụgwọ nsọ ya ka ọ na-eru anyị arụ. Mmadụ ole n'ime unu nwere mgbe ọbụla unu na Chineke gbara mgba banyere ihe ọbụla nwa mgbe nta, i wee daa ọrịa mgbe ị na-eme nke a? N'ikpeazụ ikwenye ma sị, onye nwe m, ike agwụla m, apụghị m imeri, aga m eme ihe ị chọrọ ka m mee ugbu a. Dịka ị na-asị na ị ga-eme ya, mgbe ị na-amalitekwa ime ihe ahụ, ọ na-adị ka a na-ewughachi gị, a na-ewugharịkwa gị ọzọ. E nwere ọgwụgwọ nsọ na nrube isi. N'ezie, ọ na-atọ m ụtọ nke ukwuu mgbe m rutere n'ebe ahụ nke na-asị, o wee rue mgbe ha na-aga, na emere ka arụ ha dị ọcha. Mgbe ha na-aga, o wee rue mgbe ha na-aga. Ọ bụ n'okporo ụzọ nke nrube isi ka anyị na-achọta ngọzi. Ọ bụ n'okporo ụzọ nke nrube isi ka anyị na-enweta ọgwụgwọ nsọ. Ọ bụkwa n'okporo ụzọ nke nrube isi ka anyị na-enweta nsacha nke Chineke. Ọzọkwa, anyị kwesịrị iwepụta ohere ma ṅụrịakwa ọṅụ, nwekwa obi ekele. Mgbe ọbụla anyị chetara ihe Chineke mere anyị, o kwesịrị ka anyị nwee ekele n'ime obi anyị. N'ihi nke a, ọ zọpụtaghị anyị ịdị ndụ ụbọchị ole na ole. Mba, ọ zọpụtara anyị ịdị ndụ mgbe niile ebighị ebi. Ya mere, anyị kwesịrị ịlọghachi ma nyekwa ya ekele. Ị maara na mgbe ndị ekpenta ndị a rubere isi ma nwetakwa ọgwụgwọ nsọ ha, otu onye wee lọghachikwa n'otu ntabi anya. Nkọla ahụ nke na-apụghị ikwu okwu tụgharịrị ma ghọọ olu ụda abụ nke ọtụtụ ndị ọbụ abụ. O wee malite ịgụ abụ otito nye Chineke, malitekwa ikele onye nwe anyị, ma wetakwa ugwu nye aha nsọ ya. Echeghị m na ọ gbanyere aka n'ukwu ya mgbe ọ na-alọghachikwute onye nwe anyị. Ekwenyere m na ọ laghachiri n'iti mkpu ọṅụ, na-awụli elu, na-etegharịkwa egwu ọṅụ, na-ekele Chineke onye pụrụ ime ihe niile, n'ihi na ọrịa nke gaara ebibi ndụ ya agawo. Ọ dịkwa ọchị ugbu a. Icheghị na onye ahụ ga-erute ma setịpụ aka ya ma sị, ọ dị mma, nna anyị ukwu, imeela. N'ezie, nke a bụ oge nke aṅụrị. Anyị kwesịrị ichili aka anyị abụọ elu ma kelekwa onye nwe anyị mgbe ọbụla anyị chetara ịdị mma ya n'ime ndụ anyị. Akwụkwọ nsọ mere ka anyị mara n'akwụkwọ Abụ Ọma isi 50 ahịrị nke 23, Chineke sịrị, onye na-achụ ekele dịka aja na-asọpụrụ m. Haleluya! Ọ ga-amasị m ma a sị na anyị pụrụ ịhụ ihe ọma niile nke mmụọ ekele pụrụ iwetara anyị, ma ọ bụrụ na anyị abụrụ ndị na-ebi ndụ n'ime ya. Ọtụtụ n'ime anyị nwere ya, ma ụfọdụ n'ime anyị enweghị ya. Nke a bụrụ nwoke onye lọghachiri. Ugbu a sị na anyị chọrọ inye mmadụ 9 ndị na-eweghachighị ekele aha, ọ ga-adị otu a.
onye nke mbụ ka anyị ga-akpọ enweghị akọ na uche, n'ihi na n'agbanyeghị na a gwọrọ ya site n'ọrịa jọrọ njọ nke ukwuu otu a nke bụ ekpenta, ọ ghọtaghị uru nke a bara. Akọ na uche ya pụrụ apụ ruo na ọ hụghị uru ọ bara iweghachi ekele. Onye nke abụọ bụ nganga. O nwetara ọgwụgwọ nsọ ma ọ dịghị na njikere ịga inye onye ọbụla ekele. O nweghị ego ọbụla iji ikele onye ọbụla, n'ihi na ọ bụrụ na esi otu ahụ kwuo ya, ọ bụ ahụ ya ka a gwọrọ. Ọgwụgwọ nsọ a bụkwa nke ya. Onye nke atọ bụ enweghị ugwu. Ọ dịghị ebe ọbụla ọ na-eje ruo mgbe o doro ya anya na nke a bụ ezi ọgwụgwọ nsọ, na nke a bụ ezi ngọzi. Ọ ga-eje nwaa ya ọbụnadị izuụka ole na ole, ma nwekwa owuwe anya na nke a bụ ọgwụgwọ nsọ nke ga-adịgide. Eleghị anya ọ ga-eche banyere ịlọghachi. Onye nke anọ bụ achọghị ịma. N'ezie, o nweghị mgbe ọbụla o chere echiche ọbụla banyere ịlọghachi. Onye nke ise bụ onye ụjọ. Ọ bụrụkwa na ugbu a na m alaghachi, na enwekwara ihe a ga-achọ ka m weta ma enweghị m ya. Ọ bụrụkwanụ na m ruo n'ebe ahụ ma ha aghọtaghị na enweghị m ihe eji enye ekele, mgbe ha ga m etinye onwe m n'oke nsogbu. Mba, ka m were ngọzi m ma gasị ike. Onye nke isii bụ mgbakọ. Ọ na-agbakọ ma ọ bụrụ na ọ lọghachi iweta ekele, ma ọ bụ na ihe a ga-asị ya weta agaghị akarị ngọzi a nke o nwetara. Ọ na-agbakọ. Mgbe ọ na-agbakọkwa, o chere ihe ụlọ ya n'ala na-agbakọkwa. Onye nke asaa bụ ọ bụ naanị m. Aga m alaghachi iwega ekele ebe ahụ ma ọ bụrụ na mmadụ niile laghachi. O nweghị ihe ọbụla nke ga-eme ka ọ bụrụ naanị m ga-alaghachi n'ebe ahụ. Onye nke asatọ bụ oke nlezianya. Mbanụ, ọ baghị uru inye nwoke ahụ nsogbu ọzọ taa. O meworo m oke ihe a, ka m hapụ eleghị anya ọ ga-agafekwa n'ụzọ a ọzọ. Mgbe ahụ ga-akacha mma ikele ya. Onye nke itoolu bụ enweghị ohere ọbụla. O nweghị ohere ọbụla n'ihi ọtụtụ ihe nke ọ kwadoworo ime. Ugbu a ndụ ya niile zuru oke. Nke bụ eziokwu bụ na o nweghị oge ọbụla ịlaghachi azụ inye ekele, n'ihi na ọtụtụ ihe na-eche ya n'iru ndị o kwesịrị ime. Ma otu onye lọghachiri. Ọ lọghachiri sị, imeela. A ga-echetakwa ya mgbe niile ebighị ebi n'akwụkwọ nsọ dịka otu onye n'ime mmadụ 10 onye sịrị, imeela onye nwe m. Ka anyị bụrụ ndị na-eṅomi otu onye bụ onye lọghachiri ma sị, imeela. Imeela nye Chineke pụrụ ime ihe niile, maka ihe ọma niile nke o mere n'ime ndụ gị nakwa n'ezinụlọ gị. Ị pụrụ ịsị n'ezi onye ọzụzụ atụrụ, echeghị m na ihe dịcha mma nye m n'afọ nke a nke ga-akpali m inye ụdị ekele a nke ị na-ekwu okwu ya. Ma amaara m na e nwere ọtụtụ ihe ndị Chineke meworo na ndụ gị, ndị nke eleghị anya ichefuo banyere ha. Nke a bụ oge icheta ngọzi niile nke Chineke n'ime ndụ gị ma nyekwa ya ekele. Biko, echefula ịlaghachi ma weghachikwara ya ekele. Laghachikwuru onye ahụ, onye bụ ngọzi gị. Nwoke onye ekpenta a nwetara ọgwụgwọ nsọ nke elu ahụ ma laghachi inye Chineke ekele. Lọghachi ịkpọrọ ya isi ala, ikele ya maka ọgwụgwọ nsọ nke elu ahụ nke o nyere ya. Ma ọ bụghị n'ebe ahụ ka ọ kwụsịrị. Mgbe nwoke a lọghachiri na mweda n'ala, mgbe nwoke a lọghachiri n'obi ekele, mgbe nwoke a lọghachiri n'ọṅụ, itegharị egwu ọṅụ n'iru onye ahụ nke nyere ya ngọzi dị ukwuu otu a, n'iru onye ahụ nke gwọrọ ya ọrịa. Ihe mere na ndụ nwoke a bụ na ọ gafere ogo nke inweta ngọzi nke ha na-ahụ anya ma banyekwa n'ogo nke inweta ngọzi nke ime mmụọ. Gịnị ka nke a pụtara? Mgbe ọbụla anyị na-alọghachi inye Chineke ekele n'ihi ihe ọma nke o mere anyị, anyị na-enye onwe anyị ohere irigo
n'ogo nke dị elu karịa ogo nke ngọzi nke mbụ nke o nyere anyị. Mgbe ọbụla anyị na-alọghachi isi ya, ekele dịrị gị eze n'ihi nke a nke ị tinyere m n'aka, ekele dịrị gị n'ihi ihe a nke ị mere m, ekele dịrị gị n'ihi nzọpụta nke mkpụrụ obi m. Ị na-enye onwe gị ohere, Chineke, ịgbasa aka ya, itinyekwa ihe karịrị nke mbụ n'ime aka gị. Jizọs jụrụ nwoke a, eche m ọ bụ mmadụ 10 ka unu dị, ole gị 9 ndị nke ọzọ? Gịnị ka nke a pụtara? Nke a pụtara na ịlọghachi ma weghachi ekele dị mkpa nye onye nwe anyị. N'ezie, ọ bụrụ na ọ dịghị mkpa, onye nwe anyị agaraghị ajụ ese mmadụ 9 ndị nke ọzọ. Ma n'ihi ka o ji dị mkpa bụ onye nwe anyị ịhụta na ndị ya nwere olu ekele, ọ sịrị nwoke a, ọ bụ naanị gị lọghachiri. Ọ gbawaghịkwa nwoke aka. Mgbe nwoke a bịara, ọ wụkwasara ngọzi nke karịrị ngọzi nke mbụ nke o nyere ya n'elu isi nwoke a. Ọ sachapụrụ mmehie ya niile. Nwoke a lọghachiri naanị inye ekele maka ọgwụgwọ ọrịa, maka ọgwụgwọ nsọ nke ọrịa ekpenta. Ma mgbe ọ na-ala, ọ lara n'izu oke, nke pụtara na nsogbu niile nke elu ahụ ya ghọrọ ihe gara aga. Nsogbu niile nke ime mmụọ ya ghọkwara ihe gara aga. Mgbe ị na-eweghachi ekele, ị na-enye onwe gị ohere inweta ihe karịrị nke mbụ. Ka onye nwaanyị gaa n'iru n'ịgọzi unu dịka unu na-etinye okwu ya n'ọlụ, na-eweghachi ekele nye aha nsọ ya n'aha Jizọs. Amen. Ekele m gị ndị ọma gere anyị ntị n'olu. Amaara m na Jehova Chineke sitewo n'okwu ọma ya bụ nke akpọrọ mmadụ ndị zutere Kraịst ma gbaa gị ume. Onye ọzụzụ atụrụ Jehova Chineke bụ dọkịta Jeremaya na-enye anyị ndụmọdụ ka anyị mata na anyị kwesịrị ị na-enwe obi aṅụrị mgbe niile dịka ebumpụta ụwa. Ugbu a, arịrịọ mbụ dịka onye nke Kraịst ka ịgba mbọ na-enwe obi aṅụrị mgbe niile dịka ị na-etinye nke a n'ọlụ. Ka Jehova Chineke bulie gị elu n'aha Jizọs. Amen. Ụmụnne m na ụmụnna m, ọ bụrụ na unu chọrọ ịkpọtụrụ anyị, unu pụrụ ime nke a site na ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-8065-024477 ma ọ bụ site na izitere anyị ozi email na twr2131@yahoo.fr ma ọ bụkwanụ site na idetere anyị akwụkwọ ozi na Olu Ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka onye nwe anyị gọzie unu n'aha Jizọs. Amen.